Gini ka ikere n'ishi. Okay. Apia. Akwe mani ihe ọbụla mere nga gaba na social media dị ile. Ị na-ekwuli oke iwe onye ogbi. Nga n'iru mewe gị interview. Kwushi okwu ike, nga n'iru mewe gị interview. Dewe phone ahụ ebe ihe ga na-abata ka m na-ahụ ihu ọfụma. Okay, because can you translate in short? Seconds. Kupu nwa ahụ n'ọdị ya. Kpọpụ nwa ahụ n'ọdị ya. Nwa gị dị ihe a? Ha? Kpọpụ ya ebe ahụ nọ. Kpọpụ ya ebe ahụ nọ. Chineke agbaghị ọkụ. Go, I go and play. Dewe kamera ahụ ọfụma gị lara m azụ. Enya bupụ tebụl ahụ gị nụrụ ya na senta ebe ahụ tebụl ahụ. Tọọ n'azụ. Were reverse bịa. Ele ihe ji ga bụrụ ike ndị akpọghachi na ya. Ha? Ele ihe ike gị ji ike ndị akpọghachi na ya. Aha gị ọchị na ya. Ha? Wepụ aka n'ukwu gị, wepụ aka n'ukwu gị. Kpara nga abịa agbere m aka n'ukwu. Ị nwere amụ? Ị nweghị amụ? That front. Aka egbe ga n'ukwu na m ga-atọtụlụ gị na awara ya agba gị. Bara nga abịa agbere m aka n'ukwu. Lekwe nga dị na abụba abụba. Lekwe nga dị na abụba abụba. Bara nga abịa agbere m. If you laugh here, wepụ aka ka ntewa aka ga straight. Bara nga abịa agbere m aka n'ukwu. Ka bụrụ ike ndị keke na pepe bịa nga abịa na-ere m. Ele onye gbagha hypothesis taghị ike ha. Ele onye gbagha hypothesis taghị gị. Ha? Bịa were phone gị. Ma gbọbịa bụ otele ndị gbagha hypothesis apụghachi na ya. See phone and who of ma. It afole. Le move that 10 yeah. Keep it on the floor. Branga be hit some heat. Stefan and Nakage. Ask it Stefan and Nakage. Branga be heat. Imanolu did why you must heat in a me. You must see heating on each head. My bingo. Just how easy we matonya now we go for now your family member get the forever and ever. Branga be hit some heat. Oh yeah, when I can for shit I hand down hit Nanya. Remove it. I sing it, remove it. I got from as a bow for but Okashi is weekend. I had the phone and who Bokish is again. Me
Isegi. Ese no n'okpuru a na-ahụ ya anya. Iwu onye ebe. Onye Anambra State. Kpọpụta chingom ahụ ekpu n'ọnụ ya. Kpọpụta ya. Aya ti phone a n'ihu gị, wepụ aka n'okpuru phone gị. Wepụ aka n'okpuru phone gị, ti phone a n'ihu gị. Ebe na Anambra. Onye Abagana. Ushokwu ike, ma ọ ya m ga-ebutu gị ebe a. Ti phone a n'ihu gị. Onye Abagana. Ebe na Abagana. Amenye. Ịdị afọ ole? 25. Ị mụọla nwa n'ụlọ? Mba. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba. Pụta amụrụ m ọrụ aka. Ti phone a n'ihu gị. Ti phone a n'ihu gị ka m na-anụ ihe ị na-ekwu. Ịma ka esi eweta phone n'ihu mmadụ? Ama m na ngwa ka m dosi ebe a. Ele ụdị ọrụ aka ị mụrụ? Amụrụ m fashion and designing. Ele ụdị ọrụ aka ị mụrụ? Fashion and designing. Ị mụtala? Ozi imepe nke m ihe fọrọ nụ. Ka reason iji chọrọ ịga ije dị at your age now? Onye 25 years agawala n'ije dị na. Okay, ebe onye 25 years agawala ije dị, ka ihe wụ ihe ị chọrọ n'aka nwoke bịaga ịlụ gị? Onwe nothing much, just ka imagonu ka happiness, ka ibiri n'udo. Unu biri n'udo. All happiness. Let's just be living happily. Onwe much. Ị wepụla nwa mbụ? Mba. Enwele mgbe ị nụtara agba gị? Mba kwa. Na family shi na apụta nwere onye ara nọ dị a? Enwere onye eriri eri nga ahụ? Mba. Enwere onye yuzuru eyuzu? Unu nwere onye ogbi? Mba. Ngwọrọkwan? No. Mpa gị na mma gị ha dị ndụ? Yeah. Ụmụnne gị ọ dị ole? I did 8 girls. Kelere sana. Unu dị ole? I did 8 girls. Ụmụnne gị niile unu mụrụ 8? Mommy mụrụ. Yes, mommy mụrụ 9. Ofu nwoke. But ọ hapụrụ last 2 years. Ofu nwoke ọ hapụrụ last 2 years? Gịnị gbukwere na ya? O lechara senior WAEC na July. Ya nwe obere ahụ. So, nwa na August. Family. Ụmụ nwaanyị niile ndị ahụ alụọla di? Mmadụ 4 alụọla. Ya afọ 4? Ya afọ 5. Okay, yes, ya afọ 4. Ị na-agbakashi ọnụ? Mba o. Ị na-akparị nwoke? Ị ji aṅụ goof? Mba. Na family mpa gị na mma gị nwere onye na-agba mkpọ n'ala ma onye native doctor nọ dị ya?
amacha m o. Ọ ga-anọ na side ebe na nke dadi m relative ya. But ama m onye ahụ tigburu m. Atala gị mbọ. Onye? Before. Bishop hit mega m ka m hichata obere hit biko. Enwele nwoke trala gị before. Ụmụ nwoke ole trala gị? 3. Bishop biko ka m hichata obere hit. Ụmụ nwoke ọ dịla abụọ taa gị atụ once. Ihicha hit ahịa mee mama atụtụ gị ya. Ọwara ya agbaghị. Gwa ije ihicha hit ya. Ị na-ehicha hit ya for what? Bịara nga bụ ihicha wichi hit. Chineke agbaghị ọkụ nwa bingo. Atamaghị na bed na hit mewe gị na-ehicha ya. Ị na-anakwa excuse si hicha hit. Onye riri eri. Ị bere interview gị bịa nga bụ ihichara m hit. Okay, sorry. Ụmụ nwoke tamaghị. Iji anyụ. Sometimes. Adịla ha abụọ taa gị before. Mbakwa o. Ị ga-enyele mkpu ị na-eti. Ana m eti mkpu. Genotype gị. AA. Blood group gị. O+. Kpọọ phone number gị. Bishop aga m akpọlụ phone number m n'ọha.